Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Nna, anyị na-ekele gị maka okwu gị n'abalị a. Obi dị anyị ụtọ. Nara nna, anyị hụrụ okwu gị n'anya, anyị nabatara ya, mana anyị kelekwara gị n'ike nke dị na ya, n'aha Jizọs, amen. Anyị na-ekwu na ngwụcha izu ụka maka ibi ndụ nke arụ ike nke mmụọ na mkpụrụ obi na anụ arụ, otu eji ghara ịbụ onye etiwara, nke nwere ike inwe obere ọgwụgwọ n'akụkụ nke a ma na-enweghị ọgwụgwọ n'akụkụ ndụ ndị ọzọ. Otu esi ezu oke n'ime mmụọ gị. Ụzọ mbụ esi enweta ọgwụgwọ nsọ nke ime mmụọ bụ ịbịakwute Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta, ma ọ na-asị bịakwute m. Ọ dị mfe, anyị nwere ike ime ya. N'abalị gara aga na mmechi ọgbakọ, anyị nwere ihe dị ka 588 ndị bịakwutere Jizọs. Nke a dị ukwuu, ma n'abalị a ekwenye m na anyị nwere ọtụtụ ndị ga-asị na ha achọghịzi ibi ndụ ahụ n'onwe ha. Ike agwụla m ịgbalịsi ike ime ya n'onwe m, mana aga m abịakwute Jizọs otu m dị. Amaara m na ọ ga-ewe m wee nyere m aka ịbụ ihe ọ chọrọ ka m bụrụ, ma tinyere n'ịnabata Kraịst. Izu oke nke ime mmụọ ga na-aga n'ihu dịka anyị na-amụta ịga ije n'ụkpụrụ nke okwu Chineke, dịka anyị na-amụ nrube isi nye Chineke. Anyị chọpụtara na anyị ga-adabere mmụọ nsọ Chineke ka nke a nwee ike nwee isi, mana nke a anaghị eme n'otu ntabi anya. Ọ bụ site na nwatakịrị ruo na ntakịrị, ma ọ bụ site n'ogugo wee ruo n'ogugo. Site n'ụbọchị ruo n'ụbọchị, anyị ga-enwetatụ ndidi dịka anyị na-aga. Ana m na-akụziri ndị mmadụ n'afọ ndị gara aga ka ha mụta ikwere ma na-asị, erube m ogugo m chọrọ iru, mana ekelere m Chineke na abụghịzi m ihe m bụbu. Adị m mma, anọ m n'ụzọ na-aga, n'agbanyeghị anọ m n'etiti, ana m aga na ihe dị elu. Amen. Ma n'ụtụtụ a, anyị kwuru okwu banyere izu oke nke pụtara ìhè. Anyị mụrụ ọtụtụ ihe nke banyere ilekọta ahụ anyị, ịkwụsị imebi onwe anyị. Anyị nwetakwara ọtụtụ okwu dị mma maka nke a. Ọ bụghị naanị na oge ahụ tọrọ ụtọ, kama ụfọdụ n'ime anyị emepekwara ha anya banyere na ihe dị n'okwu Chineke. Oge eruola mgbe eji akwụsị ịgba chaa chaa, bido were ndụ gị tinye na ihe. Agbala chaa chaa, ị ga na-emebi onwe gị. Ị gaghị na-ehi ụra ọfụma, ị gaghịkwa na-eri nri ọfụma, na-enwe ọtụtụ nsogbu na ndụ gị, na-arụfe onwe gị ọrụ. Emerụ ihe n'oke n'akụkụ niile, merie ya. Anyị anaghị agba chaa chaa ebe ị na-akụgharị. Tụkwasị obi na ị ga-enweta ihe dị mma, mana mgbe ahụ ị banye na nsogbu, gị chee na ị ga-esi na nsogbu apụta n'efu wee gafee na ihe nke ọzọ. Anyị achọghị ịbụ ndị na-agba chaa chaa. Anyị chọrọ ịbụ ndị na-edewe ihe n'ime onwe anyị, n'ihi na anyị kwesịrị ime nke a. N'abalị a, anyị ga-ekwu maka ahụike nke uche. Ya mere, ị ga-atụgharị onye nọ gị n'akụkụ si ya na olee otu ahụike uche gị dị. Ugbu a, anyị maara na mkpatụ atọrọ ọchị karịa ka ọ kwesịrị ịdị. Ị kwenyere m na o nwere ike echiche anyị na-enye anyị nsogbu karịa ihe niile. Ịma ihe mere nke a bụ na echiche anyị bụ ebe a na-alụ agha nke ekwensu na-abịa na ya na-emetụ anyị aka. Nke a bụ akwụkwọ m dere, The Battlefield of the Mind. Ọ bụrụ na ị ga-emeri agha dị n'obi gị, ị ga-emeri agha nke dị na ndụ. Ebe ọ bụla nke echiche gara ka mmadụ na-aga. Ya mere, echiche nke nrube isi na-eduba na ndụ nke nrube isi. Echiche nke erubeghị isi na-eduba na ndụ nke erubeghị isi. Mana ọ bụrụ na ị nwere mkpebi n'abalị gara aga ma ọ bụ n'oge ọbụla na ndụ gị, achọghị m ịbụ naanị onye kwere ekwe. Achọrọ m ịbụ onye kwere ekwe nke na-erube isi. Achọrọ m ịbụ nwa Chineke nke na-achọ ime ihe ziri ezi, na-eme ihe ziri ezi, na-eto Chineke. Achọghị m ịbụ onye na-amaghị ihe na onye iru abụọ. Ka m mara ihe m nwere ike ime, ka m mara ma aga m esi n'ọnụ ụzọ nke azụ ụlọ nke eluigwe wee banye. Achọrọ m ịhụ Chineke n'anya site n'obi m niile ma mee ihe ziri ezi. Amaara m na ụfọdụ n'ime unu enwee na mkpebi dị otu a, mana ọtụtụ mgbe ndị mmadụ na-eme mkpebi mana ọ dịghị agara ha otu ahụ, n'ihi na n'agbanyeghị na ha nwere mkpebi dị mma, chọọkwa ihe dị mma, ha adịghị agbanwe uche ha. Ha ka na-eche ihe na-adịghị mma, ha na-eche ihe na-eshi ushi. Mgbe ọbụla anyị na-eche uche rere ure, anyị ga na-ebi ndụ rere ure. Ọkwa ya? Amen. Nke ọ bụ ihe ziri ezi. Ya mere, ekwensu na-emetụ echiche anyị aka mgbe ọbụla. Ma ị kwere m ikwe na mbụ, ọ bụrụ na ị na-agbalịsi ike ime ka ị na-eche echiche dịka mmụọ nsọ chọrọ ka ị chee ya, ọ ga-adị gị ka ị nọ n'ọgụ nke site n'ụtụtụ ruo n'anyasị. Ma mgbe ahụ ike ga-agwụ gị ịlụso onye iro ọgụ, ị gaghị amazi ihe ị ga-eme.
ọ bụrụ na ị ga-akwụrụ n'ụkwụ gị abụọ, ọ ga na-adị mma, na-adịwanye mma, na-adịwanye mma, na-adịwanye mma, na-adịwanye mma. Ịma, n'agbanyeghị na obi m ka nọkwa na-enwe mmetụ aka nke ekwensu, a na-enwekarị ọtụtụ ihe nke onye iro na-echetara m n'uche m. N'afọ niile ndị a gara aga, anọ m na-eme ya, ana m achọpụta ha ọsịsọ, mana ugbu a ọ dịziri m ike otu mbụ isi mba, agajeghị m ebe ahụ, agaala m ebe ahụ mbụ, emeela m nke ahụ mbụ, ama m ihe na-esi n'ime ya pụta. Agaghị m eche echiche otu ahụ, mana enwere m akụkọ m ga-akọrọ unu maka Dev. Amen. Ugbu a o nwere ụfọdụ echiche nke anyị nwere ike inwe nke ga-ebute ndọrọ ndọrọ. Mmadụ ole n'ime unu ma ihe bụ ndọrọ ndọrọ? Ọ bụ dịka iwe nke na-aga n'okpuru n'ụlọ gị. O nwere ike ịbụ ntakasị ahụ ndọrọ ndọrọ, ọgụ nke ihe ruru m, iti mkpu, ịlụ ọgụ. Mana ọtụtụ mgbe ọ na-adị ka ihe a na-eme n'iwe nke na-aga n'okpuru dịka mgbe mmadụ na-eme. Ka anyị kelekwe Chineke, mana ị na-ahụkwa ọtụtụ ihe n'iwe n'ime gị n'ihi na ị hụghị ihe ndị na-eme n'anya, n'ihi na ihe ndị ahụ emeghị otu iji chọọ ya, ma ọ bụ otu ọbụla ọzọ o si dị. Ya mere ị kwesịrị ịmụta otu esi emechibido obi gị nye echiche nke ekworo. Mana mgbe ọbụla ha bịara gị si nke a enweghị ebe ọ na-aga, agaala m ebe ahụ mbụ, emeela m ya mbụ, mana aga m agbanwe obi m kwenyere Chineke, ka Chineke were ọnọdụ n'ọnọdụ a. Ka anyị lee anya na Timoti nke abụọ isi abụọ amaokwu nke 23. Otu Chineke si eme ihe ya na-atọ ọchị. A sị m na aga m akọ akụkọ a ma emechaa, ma ugbu a ana m akọ ya. Timoti nke abụọ isi abụọ amaokwu nke 23. Mana jụ, ahụrụ m ka n'anya na Amplified Bible. Kedu otu i si ajụ gị mechie obi gị nye ihe ahụ? Enwere ihe ọ bụla iji ya eme, bịa mechie obi gị nye ya. Enwere ihe iji ya eme bụ ekworo, ịmụta ihe ọjọọ, ihe na-adịghị ewuli, ọchịchị iberibe, ajụjụ na-abaghị na ihe n'ihi na ị ma na ekworo ma na-ebute esemokwu. Ugbu a, ịgwa gị eziokwu, achọrọ m ka ụmụ nwoke na-amụta ihe karịa maka otu ha na ụmụ nwaanyị si emekọ ihe. N'agbanyeghị n'afọ niile ndị a gara aga, ha aghọtabeghị ya na-aghọta. Ya mere anọ m n'akwa ndina m n'otu abalị. Dev na nwa m nwoke nwere ebe ha gara. Elee ebe unu gara? Ka ebe unu nọ n'abalị ahụ? Ka ebe ị gara mgbe ị gara ebe onye na-ere ụgbọala? O nwere ebe o nwere ebe anyị gara. Otu ọbụla, mgbe ha mechara, ha wee kpebie na ha ga-aga na nke onye na-ere ụgbọala gaa legharịa anya. Mmadụ ole n'ime unu na-ama mgbe di ha na nwa ha nwoke nke torola eto na-aga elegharị anya? Na nke a nwere ike ịzụlite nsogbu ebe ahụ. Amaghị m ihe ụmụ nwoke na ụgbọala ji. Enwere m ike ị na-anya otu ụgbọala ruo mgbe ụkwụ ya dapụsịrị. Aga m achọ ịma ebe ọ bụ na ọ ka dịkwa mma, na-akwagharị m nke ọma, o zuorela m, ma ha na-eche na ha ga-enwerịrịla nke ọhụrụ. Mgbe ọbụla ị tụgharịrị, n'agbanyeghị na ha emee n'okenye, ha ka hụkwara nke na-adachi ụdị ike nke na-eme gburu n'anya. Ya mere n'ime obi m, anọ m n'akwa ndina m, ụra na-atụkwa m. Ejikere m ihi ụra, ekwentị m akụọ. Ụtọ nwa mụ na Dan anyị nọ na nke onye na-ere ụgbọala. Mgbe ahụ arịgo okwulelu m elu ugwu. Mgbe ahụ agamiwene m. Bịa nwanne, ị ga-eleba agwa gị anya, maka na ọ bụrụ na ị na-agbada n'ime ụra ahụ, agwa gị ga na-agbanwe. Mana ya wee sị, n'eziokwu achọrọ m inweta nke a. Ha sị na ihe a bụ ikpeazụ ị ga-enweta ya. Mgbe ikpeazụ ihe dị otu a mere bụ afọ 8 ma ọ bụ afọ 9 gara aga. Nwoke a na-ere ahịa asị, nke a bụ nke ikpeazụ nọ n'obodo a. Nke ikpeazụ, ọ dị 4 arụrụ ya, mana nke a so na nke ikpeazụ. 4 bụ ihe fọrọ n'ime obodo a niile ugbu a, ma o nwetaghị ugbu ọ gaala. Ịma, di m ma ihe nke ukwuu. O nweghị ihe ọ bụla na-eduhie ya. Ọ na-ara ahụ iduhie ya, mana ọ bịa na ihe banyere ụgbọala ma ọ bụ na egwuregwu gọlf, ọ bụ onye furu efu. Mana ya mere o zuole, anyị enwetala ihe anyị. Ya mere adị m ka Dev. Agwala m na ị chọrọ ịzụ ụgbọala. Ụgbọala adịghị gị mkpa. Ụgbọala eji agba ọsọ adịghị gị mkpa. Ịdị afọ 74, eleghị iji ụgbọala eji agba ọsọ eme. M wee mekwenu nke eji mara ụmụ nwaanyị nzuzu, si ya, ị kaala nke kwesịrị ịnya ụgbọala dị otu a. Ọ dị mma. Ọ dịghị mma, nke a adịghị mma.
mgbe ahụ nwa m nwoke anarazie ekwentị. Nwa m nwoke ahụkwana nwa m hụrụ n'anya, ọwụ nwa m nke obere, ọ na-agwa m okwu otu m na-aghọta. Ezi nne m, mụ na nna m chọrọ ụgbọala a. Ọ ga-abụ nke mụ na nna m, anyị ga na-eji ya na-akparawa obiọma. Ọ ga-abụ nke nna na nwa. M sị ya, Dani, o nweghị iji ụgbọala ahụ eme. Ị nwere ụgbọala dị mma. Anyị achọghị ụgbọala ahụ iji gbubie aka ogologo a na nkenke. M bịa lee anya, n'eziokwu ekwesịrị m ịga weta ụgbọala ahụ. Anyị wee hụ na n'agbanyeghị na achọghị m ụgbọala ahụ, mana anyị gakwa eweta ụgbọala ahụ. Ịma ya wee ruzie irubere di gị isi. Elee otu m si eme ka ewu toonu Chineke. Ya wee bụrụ ya. Ya mere mmadụ ole n'ime unu na-ahụ ebe ihe a na-aga na ihe a ọ baakwala na ihe na-adịghị mma. Ya wee gbanye ekwentị ya, ike agwụ m, ihe dị ka obi adịghị m mma. Ya mere m wee nwee ihe mkpughe ozugbo. Ọ na-ebute ụgbọala ahụ. Enwere m ike iwe iwe ma ọ bụ inwe ọṅụ. Aga m egosi ịhụnanya site n'ịhapụ ya ka o nwere ihe ọ chọrọ, ka obi dị m mma dị ka obi na-adị ya mma, n'ihi na Dev abụghị mmadụ na-enye nsogbu. Ọ bụrụkwa gị, ọ ga-ahapụkwa gị ka ị mee ihe ọ bụla nke m chọrọ ime. Ya mere m wee kpọlite ya wee sị, ọ dị mma, ịma awụ na m achọghị ka ị nwere ụgbọala ahụ. Nke bụ eziokwu, achọkwa m ka o nwere ụgbọala ahụ, mana m sizie ọ bụghị na achọghị m ka ị nwere ụgbọala. Achọrọ m ka obi dị gị mma. Ya mere ọ bụrụ na ị chọrọ ụgbọala ahụ, gaa n'ihu buru ya. Ya ekele m, gbanyụọ ekwentị ya. Mgbe ahụ m nọ na-eche, o nwekwana ọnọdụ fọrọ n'ebe anyị na-edewe ụgbọala a ga-edewe ụgbọala. Ana m eche ebe ọ ga-adọwa ụgbọala. Ugbu a enwere m obere ụgbọala nke ọ zụrụ m afọ 7 gara aga. Agbabeghị m ya ọtụtụ mgbe n'ihi na moto ya anaghị agate aka. Ọ ya zụrụ m ya, ọ mara mma, m hụkwana ya n'anya. Ịma ya mere agwala m ya ọtụtụ mgbe si ya na ana m agbakarị ụgbọala, ọ ka m ree ya ka ọ bụ ịma chee ma ọ bụ m nye ya otu n'ime ụmụaka. Ya sị, mba o, emefukwala ụgbọala ahụ. Ọ bụ m zụrụla gị ụgbọala ahụ. Ị kwesịrị idewe ụgbọala ahụ. Achọrọ m ka ị nwere ụgbọala ahụ. M sị ya, ngwa na olee ebe ị ga-edewekwana ka ịzụ gị ugbu a? Ya wee sị, echere m ị ga-ewepụ ụgbọala ke gị. Ya mere ihe a bịa baa ha m n'isi ọzọ. Masị, ka m bupụ gị ụgbọala ke m, ka ị dọwa ụgbọala abụọ ka ha dịrị gị. Ofu n'ime ha enweghị ihe. Bịa ụmụ nwaanyị ibe m, unu ga na-eme. M wee sị, Dev, olee ihe mere na mgbe ọbụla m kwuru okwu maka ire ụgbọala a, gị sị m dewe ụgbọala ahụ, dewe ụgbọala ahụ. Achọghị m ibupụ ụgbọala ahụ. Ugbu a ị sị m na m jikerele maka nke a. Nke a bụ ọkpọ ọkụrụ m akụ. Ya wee sị m, n'ezie na Eklesiastis si na enwere oge nye ihe niile. Eziokwu, ọ dị njọ dị ukwuu mgbe ị na-eji akwụkwọ nsọ enweta ihe ị chọrọ. Amen. Ngwa kụọrọ Dev aka buru ibu. Ya mere ọ bụ ụgbọala siri ike. O nwekwara ajọ ikikere. O buru m n'ime ya wee gbagharịa. Ọ dịla anya mgbe ọ nyakwara ụgbọala siri ike otu a, nke bụ na otu o si anya ya adịghị mma. Ya mere m chee n'obi m sị, aga m aga ebe a na-agbazi ọkpụkpụ olu ma emechaa. N'eziokwu, ana m agwa gị, ọ dị ka m sị ya, ọ bụrụ na ị chere na m ga-aba ha n'ụgbọala ọzọ, enweghị m ike ịbakwa ya ọzọ. Ya gaa n'iru itinye ụgbọala ahụ, ihe ga-eme ka ọ dachi ụda ike ma chefuo na ọ dịkwa afọ 74. Ugbu a ihe m na-agwa gị, na-eti mkpu na mgbe nwa m nwoke buru ya na-anya ya ụtọ, ya na-eme mbụrụ mbụrụ mbụrụ. Dev sị ha na ọ na-eche m ka o buru m gbagharịa n'ụgbọala. M sị, ụmụnna, biko tinyenụ m n'ekpere. Enweghịzi m ebe m na-adọwa moto m. Ọ wụzikwa moto m ka m ji. Ebe m na-achọ iwe ezigbo nwaanyị na-erube isi. Mana nke a bụ ihe m na-agwa gị, ime ka akụkọ a banye n'ozi ọma m n'abalị a. A gara inwe n'afọ ndị gara aga. Agara m ị na-ewetụkwa iwe ya ruo izu ụka ole na ole. Mbidogodo tụpụwara ya ọnụ, aga m enwetụkwa ekworo n'ime m. M bịa na-eche ọtụtụ echiche ọjọọ. Eleghị anya ruo ọtụtụ ọnwa. Nke a bụ ihe dị mma, ị nwetara ihe ị chọrọ. Mana achọrọ m ịgwa gị, n'ime ihe niile a mere na ọ bụ naanị nkeji 7 ka ọ nọrọ m n'obi. Ya ezuo, m lepụrụ anya. M sị, Chineke, enyefere m gị ya n'aka, ọ bụghị nsogbu m. Echere m obi adịla ya mma n'ụgbọala ya. Aga m na-aga n'ihu, obi adị m mma na ndụ m. N'eziokwu, ka anyị ghara ikwe ka echiche anyị na-achịkọta anyị. Ugbu a, ụmụnna ndị nwoke, nke a abụkwala ihe unu ga-eji gaa zụọ ụgbọala ndị a, n'ihi na nwaanyị unu anụ n'ozi ọma a na ọ ga-anabata ya. O nwere ụfọdụ ụmụnna ndị m na-ahụ n'ebe a, ihe a m na-ekwu na-atọ ha ezigbo ụtọ. Ama m o. Ndị Kọrịntị nke 2 isi 10 amaokwu nke 4 ruo na nke 5.
ana m eji ihe ịmatụ ndị a pụtara ihe na-akụziri anyị okwu Chineke a, otu anyị ga-esi wee tinye ya n'obi anyị na-ebipụta ya na ndụ n'ụlọ anyị ụbọchị niile. ị kwesịghị ị na-alụ ọgụ oge niile. Hapụ Chineke ka ọ na-alụrụ gị ọgụ. Echepụtara m na ọ bụrụ na ọ chọrọ ka dev nwere ụgbọala ịlụ ọgụ banyere ya enweghị isi. Ịma ọ dị mma, ana m agwa gị eziokwu, ọ bụrụ na m si n'akụkụ nke ya lee ya anya. Ị maara ugboro puku ole dev na-anọrọ ala ebe ahụ na-ege ka m na-ekwu ihe ndị a. Ekwesịrị m inye ya onyinye. Amen. Ọwa dị m ụtọ bịa. Ndị Kọrịntị nke abụọ isi 10 amaokwu nke 4 ruo na nke 5. Ihe ibu agha ya abụghị nke pụtara ihe imegide anụ arụ na ọbara. Ọ bụ ihe dị ike n'ebe Chineke nọ iji mebie ihe niile siri ike na ntọala niile ewusiri ike. Lee, ọ bụrụ na ị nwere ebe ewusiri ike nke ị chere naanị onwe gị n'obi gị, mgbe ahụ ọ bụ ihe na-agaghị ekwe gị omume ma ọ bụrụ na emeghị ya otu ahụ isi chọọ. Mana ọ bụrụ na anyị nwere ike ịhapụ agụgọ na echiche nke onwe anyị na echiche ndị anyị chere dị mma nke na-ewuli onwe ya elu imegide okwu Chineke nke bụ eziokwu. Ụgbọala anya na nke a, anyị na-achị echiche na ebumnuche ọbụla iwere ya tinye n'okpuru irubere Kraịst isi, onye nzọpụta anyị. Ya mere, otu a ka o si aga. Ịmụ okwu ahụ adị ka ihe n'ime gị. Mgbe ọbụla echiche ọjọọ ahụ bịara, ọ bụrụ na ọ ga-eduba gị na nsogbu, Mmụọ Nsọ ga-enyere gị aka icheta ihe Jizọs chọrọ ka ị mee. Mgbe ahụ gị họrọ ihe ị kwesịrị ime. Ị gaghị aga n'iru na-eche ihe na-adịghị mma na-eme ihe dị mma. Ị nụ ihe m na-ekwu? Ị gaghị aga n'ihu iche ihe na-adịghị mma wee mee ihe dị mma. Ị gaghị aga n'iru ị na-eche ihe na-adịghị mma ma na-eme ihe dị mma. Ka anyị ghara ikwu na e nwere onye na-elekarị foto ndị gba ọtọ nke ọtụtụ mmadụ na-eme taa. Ọ dị mma, ị gaghị anọrọ ọdụ na-elegharị anya nye ma na-eche n'obi gị akwụkwọ nke ndị gba ọtọ ma na-eche na nke a agaghị etinye gị na nsogbu. O nweghị onye na-akpachapụ anya na-adanye n'akwamiko nke ndị lụrụ di na nwunye. O teelarị mgbe onye ahụ nọ na-eche echiche maka ya. Ebe ị kwesịrị ibu ụzọ kwụsị nsogbu a bụ mgbe ahụ o bu ụzọ bata n'obi gị, gị were echiche ahụ tinye ya n'okpuru nke irubere Jizọs Kraịst isi. Gị wee sị, Chineke nyere m aka, agaghị m echekwa ụdị echiche ọzọ. Agaghị m aga na-eche ya ọzọ, n'ihi na ọ bụrụ na ị gaa na-eche ya, ị ga-aga ya n'ihe. Soro m na-aga. Ọ bụrụ na ị chọghị iri nri ife oke afọ, echela echiche nri mgbe niile. Otu a ka ọ dị. Ọ bụrụ na ị chọrọ ịrụ ọrụ ma ọ bụ na-emegharị ahụ, agala nọrọ ọdụ na-eche otu o ji wee sie ike ma ọ bụ raa ahụ ime ya. Nke siri ike nke ukwuu, echeghị m na aga m emeli nke a. Ebe ọ bụla echiche gara, mmadụ esoro ya. Ekwenyere m na ọ dị ọtụtụ ihe ndị dị mma nke m chọrọ ịkọrọ gị n'abalị a. Anyị enweghị ike inwe ndụ nrube isi n'elu ya nwee obi erubeghị isi. Joshua isi nke 1 amaokwu nke 8. Ana m eche na ike na-agwa onye ọbụla ịnụ ozi ọma banyere echiche anyị na-eme ya. Echiche nke mmụọ bụ echiche nke udo. Ọ bụghị echiche nke jupụtara na nsogbu na mgbakasị ahụ na ịtụ ụjọ na ikpe ikpe na ịkọ ọnụ na ihe ndị ọzọ dị otu a. Chineke nwere ndụ nke dị mma haziri ahazi o dewere Joshua. Ọ chọkwara iji ya aga ozi n'ụzọ pụrụ iche. Na mbido nke ihe Chineke na-akpọ ya ime na ihe ike ndị Chineke na-akpọ ya ime, ya wee guzoro na-ekwu n'amaokwu nke 7. Naanị gị dị ike nwee ume na-emekwa dịka Mosis oru m gwara gị ka ị mee n'iwu. Esikwela n'ime ya wee pụọ n'aka nri ma ọ bụ n'aka ekpe, ka ị wee gaa n'ihu ebe ọbụla nke ị gara. Ya mere ọ na-asị, nke a bụ okwu m nye gị ugbu a, rubere nke a isi ka ọ bụrụ ebe ndụ gị dabere. Esikwela na ya wee pụọ ruo n'aka nri ma ọ bụ ruo n'aka ekpe. Ana m agwa gị na obi dị m mma na ị nọ n'ebe a n'abalị a. Ọtụtụ n'ime unu ngwụcha izu ụka niile, obi dị m mma banyere unu ndị na-ele na ihe onyonyo. Ndị ụfọdụ na-ele na ihe onyonyo maka ọgbakọ ụbọchị niile. Nke a na-egosi m na ị hụrụ okwu a n'anya. Ị na-akụ mkpụrụ n'ime okwu Chineke. Ana m elekwa n'anya na-ekpe ekpere. Ị nọ n'ebe a na-ege ya n'ihi na ị dị njikere ime ya. Amen. Ekwenyere m na mgbe anyị na-anụ ya, o nwere ikikere nke dị n'ime ya nke na-akpali anyị inwe ike ị na-eme ya.
naanị ihe dị mma karịchaa ịnụ okwu Chineke a bụ ịmụ okwu Chineke a n'aka gị. Mana ekwenyere m na ọ bụrụ na ịchịkọta ihe abụọ a, ya bụrụ ụlọ na-ebupụta ike. Ọ sị ọ bụrụ na ị na-eme nke a, ị ga na-aga n'ihu ebe ọ bụla ị na-aga. Amaokwu nke 8 ọ sị na akwụkwọ iwu a agaghị esi n'ọnụ gị wee pụọ. N'ụzọ nke ọzọ ọ na-asị kwuwe ya. Ana m ekwu okwu mgbe ọbụla maka ikwu okwu Chineke. Amaghị m ma ị nwetala ozi ahụ ma ọ bụ na ị nwetaghị ya, mana ị kwesịrị ị na-ekwupụta ya ka a na-anụ ya anụ n'ụlọ gị, ma mgbe naanị gị nọ, ma mgbe ị nọ na ụgbọala gị. Otu n'ime ihe ndị kacha ike nke ị nwere ike ime ikwupụta okwu Chineke site na ọnụ gị ebe a ga na-anụ ya anụ. Akwụkwọ nsọ si na Aịzaya 55 na okwu nke si n'ọnụ m wee pụta agaghị abịaghachita n'ọnụ m otu ahụ. Mana ekwenyeghị m na Chineke na-ekwu maka ọnụ nke ya onwe ya. Ọ na-ekwu maka ọnụ ndị kwenyere na ya. Mgbe ị siri n'ọnụ gị wee kwupụta okwu Chineke, ọ na-enye aka na-ewugharị echiche gị. Ọ ga na-adị ọhụụ n'ime gị, na-enyere gị aka ị na-eme ya. Echere m ọ bụ ihe dị mma ikwu na anyị niile ga-achọ inwe uche nke zuru oke. Mana ị maara akụkụ nke echiche zuru oke, ekwenyere m na ọ bụ mmadụ inwe ike ime mkpebi dị mma. Anyị kwesịrị inwe ihe m na-akpọ obi nke dị na njikere ịma ihe Chineke chọrọ ka o mee, wee kpebie n'obi anyị na anyị ga-eme ya site na amara ya. Echere m na anyị kwesịrị ịmụta otu esi aga ije site n'okwu Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.